Jadi, ije 20 table wele. Da. Ejo bu ni ga nu duro nu mmanwu. Maka na agụle ji ọgwụ eme mmanwu. Ile ọmọ ga ejule ji aga n'ogwu. Ịmọkwa na ejega m ije ego onye isi ahụ mma. Ejega m ije ego onye isi ahụ mma. N'ori wudomo. Ya! Danyo na-eme ọmụke ni ọ dịka ojeta bụ ọtụ n'isi. Mgbe o jere nke na ọ na-erinye na-asọ mmiri ama mbere n'eziokwu. Okwu anyị ọrụ nyekere bodo okwu. Eji ugbo omudu wee nye ọhụụ. Ọ bụ na ibodu ji karịa ọhụụ n'obi ekwe nne n'ọba ndị dị ire. Ya oke ya na-eme n'ibe gara. Akụ. Okwu anyị ọrụ azụ. Okwu anyị ọnụ ngwa, okwu anyị ọnụ. Owo ye ngo melody biaba na wo kwa nyonu melody biaba Nama to go do bato ti ni gulu bade kanje kana na to no mo do mo nwa nwa na mwi be ni hembe do ku ma. Maka no nye to kudo si na ga me. Ogwa je no je to Ako. Ako nya. Hey. Aku power. Wala ako nya, aku power. Aku ina ri bono go ki wonu ti na je bi go. Aku ni ma no nye mbere ogo na ogo ye ruble. Aku di do nye mmadu ya o ye ya baba ya. Iseke. Aku na dem ma. Abaka mu mbo we do no gala ya le si na ti won kan. Na ne ko pala sama. Obu chari na chari. Mo gori na giri ndo go du ne ko mo no ko se na nya mande mo mawo. Wo te mo guru na azu. Mo ki ta bolu da nu da ko te ta ku da. Ajuju, akwa ajuju. Agadi mo anyi ja kana ba kwa ncho mo pa ya ja mo ku ko godo mo wuru na godo tolo ba. Mamu. Hey. Iseke. Maka na ku ko akala ko nu we welu menye wo mo. Ibo bere na ngiri ko godo ni ko ku no bote na na mando mo. Onoke. Obudi manda to do pa dia mo mo le ko ka ni se ja mo mu ike. Wo ke de bezo ko je na ku e mo ja mo no bi do na nya we le bu. Ina ko kotolo sama iji 40 after ebe. Akamu agwa aga. Kotolo sama nke you white. Ududo okudelu. Achama. Ibo jojo ba Uganda pamburu. Nwanne nwe jiri bulu ebi. Maka na garanya jolu na nu jula kwa kwa ndi won na nyo nyo nyo. Ibo bono wo gori jelu na ka jula kwa ma ndo ndo. Bo, bye bo. Mati jara ko ko ninge. Ibo ma ya ko na mo. Ni papa ru kita ta ngana mu. Achama ku kana mo zugo. Nkenu ku. Achama se ma ka ne mo ka ti were go ni. Nani. Azi sinye nyunye. Okwu anyu anu, age talk of the town. Obu jele cheri. Mbati jeti mmanwu na mwanya na na-esiri di emi. Ọnwa ji se bi ya ni ana ba. Onye je anu nwanyị ya anu kana nke dị mkpụmkpụ. Maka na ịnụ nwanyị dị mkpụmkpụ. Abani je di chuo yi mi bia ka onwe bi ihe bito nwoke m. Mana ịnụ anu nke tolo ogologo ibita ya n'ukwu ịnwa biti ya n'ala ọkụ eziokwu. Hey! Nyekele poto. Na yo buje na jeri. Ije da da ni gbanguru ko ma nya mo chiru. Hey.
Hey. Onye nwere ego n'ụgbọ n'ego na onye tupu ya mere ebele ka ya mere ebele n'ugbo. Okwu chere chere. Ibe nwere isi wee nwa ọdụdụ na onye ibere ibe mmadụ etiti ọhụrụ nne ya kpere. Hey, seke. Ngadịga gbọdụ nwoke m, ngadịga gbọdụ nwoke m, ogwe anya n'ụba dike m okoko na mekele. Ogwe anya nọ n'egwu na mmiri kago, kekịta nyawo ga-egbuchi m. Iseke. Taa, agwa gị, onwere ibe na-eme. Taa, segasiba. Ha? Onwere. Ududo nwaasị egbu. Ekwe ite ọbaraba na nwere ọgbawara ọsọ na nwenu malụ mmanwụ. Mmadụ dịdị ndụ taba aja kama mgbọrị n'ineno. Mmadụ ọbụrụsị ba ndụ ọbụrụsị gbata eriri ọbụrụsị nwee. Agaladu ugbo ma jara gbana nwenu malụ mmanwụ ọjọ mbe nwere obodo egwuchi m ọkwa dike m odogwu okoko m njekete nje mmanwụ. Ogwe anya n'ukedo. Udo n'oge onwe ego ji anụ nnarị makwa na obodo bute ndụ tụrụ omi na analụgwo nne mụrụ. Iseke. Hey, Iseke. Iseke na-esi okwu. Yawa ya azụdị a. Madala ni ama fún ọ̀tọ̀ tako tari ogun maka na ojo bena oyo yi. Iba ka bongo tan ko na ka ya takale na pe kolu mi chele piri ape ko ta ri chele no lo nwe. Ogwa nyono yekele poto ta. Yekele poto. Yo, nga gwadi di na. Yekele poto. Ya poto. Emecha okay send alija. Ayo send the yawa. Ayo send the yawa. Nkala kuku nje foku mau no di ni mau. Kota bu no ko bu banyo amu aka ni ko bu nsanya. Ko di. Wa aja nko, wa aja. Kpabia. Inu bala jale ko do ba na mba ko je ka wuru ndi jo to zi nwa anyi mmanwa aja. Sale akodoba. Ori wudo go yo pe ko di nu ya. Ori wudo nwe nwa ngbe nu. Ori wudo ma ko wudo do ko ko lo mo na ebu ma ni chi. Hey. Akupawa. Wudo go ko lo mo mo. Wudo go ko lo mo mo. Wudo go ko lo mo mo. Eze nwanyị agụrụ mmọnwụ eji ete mụ nganga gbugbe mụ ma onye agwana m ichekwu nọ n'ụlọ mgbe niile na-azụ n'abịa. Nyekele poto. Bambade. Nyekele poto. Kedu kwechiri kwa akupawa kala patakwu akupawa. Kedu kwechiri n'ọkwakwa n'ihu ebekwekwe akupawa. Iseke nyekele poto. Akọpa nwa okwu chela cheri n'ebe ka isi kpuri ite nzu n'anya nwụrụ sọ mma ha sisi ọkụlụ ọkụkụ ọkpọkpọ bụ na mabelu ụmụ nwaanyị na-ele okpukpu eyi n'ike. Ọmọ náà bọ̀ ká mú wọn jẹ mọ́ mọ́ ọwọ́ ń jẹ agolo ndé ndé náà ọwọ́ ń jẹ agolo ndé wọn láwọn. Nígbà tí o gbọ́ yín ọ̀nù ndé tala àbàtà ní èjì yanu, o dọ̀la bẹ́ẹ̀ bọ́ ọ̀dọ̀ ndé ọmọ àmà ndé àrí àrí ọgbẹ́ kò dọ̀la jìdá sí ìkọ̀lẹ́kọ̀tọ̀ ọ̀dẹ́ ìlú. Iseke. Jete alele akupawa. Bo. Akupawa ní ìlànà táwọn òjò tẹ̀lé. Akupawa ní ìlànà táwọn. Akọ̀nà mbúrú mọ́ náà fún mọ́ ní isi. Nwoke mọ́lú mọ́.